Bishop, good evening, sir. Keki me. Yeah, Biara. Yes, sir. Boom. Akwe mani ha wala mrenga ga badi ha kwadum. Okay. One. Nga niru. Keki me. Nga Yes, niru. Okay, the way for na na ga bilata ke lazo. Yeah, gani. Bilata nazo. Okay. Inafugo. The way na the way phone na ga bilata ke lazo. Okay. The way. Eba di mma. Inafugo. Wapa aka n'ukwu gị. Okay, go. Tọnụ azụ gị. Okay. Lewa ya na kọtịn ahụ. Were reverse bịa. Where reverse? Like this. Tọnụ azụ gị ga were azụ bịa. Okay, turn azụ were azụ bịa. Okay. Inafugo. Ahụ ọ dịkwa gị? Ahụ dị m. Azụrụ m oke. Ahụ dị m ezuru m oke. Mmaghị na mpaghị ọ dị ndụ. Ha dị ndụ. Ha dị ndụ. Yes, sir. Edishọn emeghị ekute hụ ga-ekute emeghị adopt. Mba o. Emero m adopt. Emeghị adopt. Yes, sir. Ọ IVF ka eji mụọ gị. Mba o. Amụ m normal kesi amụ mmadụ. Egbere m aka n'ukwu. Ọmụa ka egbere aka n'ukwu. Sorry. Ele iji yiri ebe a mụrụ gị normal etu esi amụ nwa. Ọwa azụghị aga azụ. Ọwa mmaghị akụziri ka esi eyi akwa. Akụziere m eyichi m arụ. Oke ahụ gị dị nhicha taa. Mma na heat dị na-anọ heat so eyichi m arụ. Okay, yipụtekwa that one iyi n'ụkwụ gị ebe heat dị. Yipụte that trouser iyi n'ụkwụ gị. Mba heat dị yipụte cheni ya na kwesịghị yichiri ahụ gị. Yipụte yiri naanị pant ebe iyi nke ọzọ yipụtezi trouser yiri naanị pant ebe iyi yichiri ahụ gị. Ọ bụrụ kịta. Ọwụ ugbu a. Kịta n'abalị. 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 Ya were fon gị. Okay, sir. Maybe she not watch him. Maybe she not watch. What back look you with for that chidaka? Okay. Ele ebe na aga akwụ n'ụzọ n'abalị ma chi ije ele highway na anọ. Ị na-anọ na abụchibe gị. Enwe ebe na-akwụ ka ịgbara ọtọ bịa nga. Ele highway na-agba akwụla ịgbaga. Ele okporo ụzọ na hotel na-agba akwụla ịgbaga. Ịbịa nga bịa. Ịtakosheze na bring you down. Ele okporo ụzọ na hotel na-aga akwụla ịgbaga. Ele ebe na-aga eme short time ndị imeghe every night. Ị na-anọ na be gị eme short time. Ana m eme that kind of thing. Were phone Aunti n'ihu gị Chineke agbago ọkụ nwa pingo. Onye ka na-eti etinye m. Ịdị afọ ole?
Ediafole. 24 years, Candy. Ke many did decide about on internet to get you in an ebra. But I'm internet to be a make interview. All singlet, can you? All singlet. Yeah, who was singlet. Yeah, who was singlet. Half cut singlet. That's okay. You have cut singlet, but I'm interview. Like a bag of kota. Egarola Aquamahadu. Yes. Hello, La Aquamahadu Megra. Gonna bro. Polytechnic. Business administration. What is business administration? Business administration bụ ka esi onye marketing management na ndị otu ya. Onye kwụrụ school fees ahụ? Mpagi were ego nye ndị school na na-akwụrụ gị school fees na polytechnic. Ego chala? Yes, sir. Mba o. Nka baraba. Eka baraba? Nka baraba. What year? Yes, sir. This year 1 ka nka no. Okay, see business admin na work. Business administration bụ ka esi onye na-agụ business bụ ka esi achịkọta ihe na manage business, na manage company and other things. Kọwaa ihe ọwụ in English. English, kọwaa that's your subject. Define ya business admin in English. Mara ekwu ya in English. Mara ka mesikwu ya in English. Oya ka njikwu ya in Igbo. Okay. Ele ihe eji akụzigoro na ihe wu business na school or English ka wu Igbo? Class nke m wu Igbo. Ya. Lecture unu onye ebe. Onye Mbaise ka onye mba nọ. Ọ dịka onye mba atọ. Macha dị m, ọ dịka onye mba anọ. Lecture unu akwa ya. Okay. Ma bi iri. Bịa. Mmadụ ole taga gị kemgbe ị pụtara ụwa? Onwebekwa o. Onwebero. Okay, so ofu onye echetego m. Ofu onye. Onye ebe? Onye ebe? Awụ m onye Enugu steeti. Ebe na Enugu? Akpakume. Ebe na Akpakume? Akpakume Nze. Ebe na Akpakume Nze? Yes, sir. Ebe na Akpakume Nze, Chileke agbaghị ọkụ. Yes, this girl yiri onye na-agba ọgwụ ndị ara. Nna mama nwere ọgwụ enyere gị ịṅụ ha. Otu yiri onye nwere depression isi na-arị mmanụ a. Behave yourself and focus n'ịchọchị ya mebute ogi. Nwa biko nwụrụ anwụ ịbara nga bịa atakọchikere m eze. Dem you ịbara nga bịa atakọchikere m eze ebe na Akpakume. Ezianụ. N'otu oyi chere ihe isi ike bịa nga bịa atakọchikere m eze. Iche ndị na-amụ agadi nwoke bịara nga bịa atakọchikere eze. Na-achụga ichela m gwuo egwuregwu ihe a. Mba, na m egwu ewe n'iwe gbaghara. Ịghọta yoro m. Ewe n'iwe. Asị gị dem you. Iche onye agbara ọgwụ polio n'ihu. Ego otu ntị ya na anya ya dị. Ụmụnne gị ọ dị ole? Sọsọ m ka mụrụ. Ị dị iberibe? Mba, adịrọ m iberibe, azụrụ m oke.
enwere mgbe ara gbarala gị Mba. genotype gị Ọ dịka AA. blood group gị O plus. imele nwaanyị na nwaanyị mbụ Mba o. kpọọ fon nọmba gị 081 ịwa ọchịchị ya kwa izu ole ike ịwa ọchịchị ya mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check about subscribe or like ya get share ya awara ya bag. E watch it ya get back they just know what ya taku share the game for what? Subscribe or for this place Chineke bago. What phone number gị? 081 50 31 32884. Good evening, sir. Ibranga be taku share Mba. Mba. Ede afole? Adding 26. Bupi ya hipu nishi. As we are catching sim. Get out of this place. Take up joking here with you. Take up joking here with you. Bongi beba. Akwe keep when nishi ine kulioka. Iwo nyobi. Yon bongi beba. Tom that touch from you. Bishop. Okay, man, you have a man nga na social media ni nem ga di room wa interview. Eh? Akwa mmadụ ka m jụrụ ajụjụ ị na-ekwu okwu. Ị na-anye m na-ekwu. Kwusi okwu ike. Bishop, I'm connect okwu. M ga n'iru ma wege interview. Yes. Ibranga for interview. Yes. Okay, man, you have a lemon gaga man you have to m ga n'iru ma wege interview. Mewe no Bishop. Banyo that thing make noise there. Abanyola me. Then below the way camera na give Lazo. And then what? Apo. Ibranga for interview. Yes, sir. Okay, man, you have a lemon gaga na social media ni. Yes, sir. Aya were phone ga the when la get below to get Lazo. Okay. The way phone now of mo tom ge sha ho ge. Afisi bere ndima. Wada taka. No mo. Lawaso. Asage Lazo, asage to na azu. Apu ya aswana. Asage Lazo ga to no wazo onye eriri. Lazo Chineke agbago ọkụ Lazo. Ama emeghị ị ga-akwụrụ nga ahụ tichi abụọ taa.